Ụmụnne m na ụmụnna m ele otu ọ nọrọ ọ na ohupirichi ọnwa nọ nwe mba awụchashiala n'mo eye ụmụnne m obi agbawala n'mo ọnụ m esugbuole n'mo chai unanụ gwanwi ana m otu nwanne anyị nwoke ebe m n'ekwentị mba nza ya sị na m nwere akụkọ na ogbo tụwara ya ụmụnne na m nwere akụkọ agbo tụwara ya ụmụnne n'ụlọ gbatara ya ose enyemaka na enwekwa ihe m ga-agwa ya na mgbe tụwara ya gara ihu sị m na ihe na ya na-akụrụ m na o mere years back mgbe ya dị only 15 years old mana ugbo ya na-akụrụ m ihe na ya dị 29 years na mgbe ụfọdụ ụjọ ikwupụta ihe dị otu a na-atụ ya mana ya ezughị ike enweghị hụ peace of mind ya sị ka ya kụsaderele m ya nụtakwana from ụmụnne na ya discover this page this program 6 months ago. Since then ya na-anụ akụkọ na ya anọcha na anụ akụkọ yiri akụkọ ya mana ya sị ka ya step forward bịa kọsa ka ya n'ihi na ya nyediri ka ụnụ gbajie ya olu ya gara ihu sị m na nne na nna ya mụrụ ha na-arụghị ise na ya nwa nwoke dị ọkpara ya nwa toro ụmụnne ndị ka ọzọ na ya toro kaadị eto osoro dị ọkpara ka osoro dị ọkpara etozie mmadụ abụọ kehene na ha dị ise ụmụ nwoke abụọ ụmụ nwanyị atọ ọ ya ka ha na-eto mana papa ya nwere only one brother ahụ na uncle ya tokwere na papa ya buru papa ya ụzọ lụọ nwaanyị buru papa ya ụzọ mụọchia ụmụ ọnwa uncle ya ahụ toro papa ya emekwana ọfụma papa ya na-emekwa ọfụma mede ngọ ike kwere na papa ya rụtara ụlọ gba ya fence na the next compound ke uncle ya ọ rụkwara ụlọ ke gba ya fence. Two brothers nọ na different compounds not very close to each other ishi na gate ka pụta ịbanye na gate ka ishi na just like that. Then onye ka ha na-eto onye ọbụla na-etolite na-agalite isi ya bịa chọpụta na nwanne nna ya na na-eji egwu egwu ọ hụrụ ya n'anya too much mgbe niile na-etubiri ya na ihe ọ na-etu ya n'ọwa oyiri papa ya oyiri nna ya wụ ihe ọ na-akpọ ya mgbe niile kwena ọwụ na mgbe ụfọdụ ya eme isi ike ọ mee ihe na-ekwesị ka ya mee papa ya chụwaghala ya ịkwa ya ihe ya gbakpoo na nke ọnkụl ebe a ka ya ga-ehi na ya gara dị nọgide ebe ahụ na ọ dịzi mpa ya bịa jụọ sị ọ gịnị ka ya nọ nke emeke na ole sọ ọnkụl ya ahụ okpororo ya bịa mgbe ụfọdụ ya wụ na enweghị ihe ya ga-eme isi ike ụmụaka papa ya bịa rịpọtụọ ya ebe ọnkụl ya na-ahụta nwanne papa ya ahụ gwana ọnkụl ya na-ahụta ya as his godfather. Onye ọbụla na-ahụ ịhụnanya ọ nwere ebe ya nọ specially and ya nwa nwoke ishi nna ya ma dịka ya kwuru ya nwa nwoke dị ọkpara nwoke ishi ọnkụl ya na-eji ya ahụkarị anyị mba na mza ha na-eme ha na-eto o ruo mgbe o ruru dịka ya kwuru n'isi mbụ na ya dị 15 years mgbe ihe nọ mere na ya chọrọ ịzụ bọọlụ football ya nidiri football as a young boy a teenager ya na papa ya ego onye ego ya were gaa zụrụ bọọlụ mpa ya ga-ekwe n'ihi na mpa ya wụ taxi driver ya nakwa na ọhụrụ ya na ugbo na nwanne mpa ya ọ gaghị ekwe ọ ga-asị na bọọlụ a ga-distract ya from studying hard ya ele anya ihe nke nne inweta ego bọọlụ a gara ya ha ndị ya nidiri bọọlụ ahụ seriously na enyi ya nwoke na village ha nwere bọọlụ na-ekwe ka ụkwụ ya rute ya na-achọzi ka ya zụọ bọọlụ gị ihe a na-aga ebido chọọ opportunity a ga-eji zụọ bọọlụ ya ruo one day papa ya lọtara n'oge mgbede ṅụrụtụcha nnọọ mmanya mpa ya ṅụọ mmanya ọ naghị ekwu eri mana ọ na-adị very happy ịhụ ị ga-ama na ọ ṅụrụ mmanya ọ lọta ohiwe ụra so mpa ya ṅụrụtụ mmanya ọtụ n'ochi aṅụrụtụ mgbe ụfọdụ ma obiọma kpa ya ọ ka kpọrọtụkwanụ dade ọ kpọrọla lorute ya na-ele mpa ya oyi isi ọ chọrọ ihe isi nwe ihe na rum ya na mama ya chọrọ ihe isi nwe ya nwa ju aka na akpa fopụta juo ego ndị ka ọ ṅụfụrụ ka o rifuru fopụta juo pịa ya gụọ ya hụrụ ebe papa ya tiri ego ahụ mpa ya bịa yipụzi efe ya wụsawa doru na bedra o ruo n'ọkụtụ papa ya bido tụnwa ego ọ nọtara na-etu ya bido jụwa ha sị na ha hụrụ ego enyi ya onye hụrụ ego enwe onye kwetere na ọ hụrụ dị mọnị na ọ naanị ya hụrụ papa ya ebe o tiri ego ahụ ọ gbanwasịla onye ji ego wepụta ya na akwụkwọ ha tolerate nọnsens a mama ya gbawa ya sị na ọ lọtara yesterday bute anya mmanya na ọ ṅụchara tọrọ n'ọkwọ dị shọ na ofu ofufe n'ụzọ mgbe olochi ọ fopụ ya n'ime moto
mpa ya sị gịnị ka o mere but mana ele mpa ya anya o ji okwu mma ya ahụ mere ihe kpatara na ọ gaghị n'ihu ị ga-etinwezie ego ahụ ya konkludo n'ikekwe o fopụla na moto pasenja tụtụrụ ya ọ fopụla n'ụzọ ya dapụla ha mpa ya forgetzie ịtụ ego ahụ mana ya ma mgbe o tiri the money ya sị na ya gaghị iwere the money the next day were gaa zọọ bọọlụ ahụ denwekwe chenji n'ihi na ọwụ ego ahụ gbagọtara ebido targetwa oche esi ewe ego ahụ ya ihe mere na room mama ya na papa ya onwe ebe a na-aga anyhow ha na-aga ebe ahụ anyhow ha nwere strong restrictions ha na-aga ebe ahụ anyhow ruo the next day ya ejikere school ụmụnne ya onye ọbụla apụchala ya ejikerekwana school onye ọbụla gala school ya nwa jikerekwana gaa na enwe ụlọ ọgwụ ụmụ chọọchị ụlọ ahụ ndị chọọchị na-ekpe ebe ahụ mana ọwụ mgbe niile na ị nọrọ n'ụlọ ahụ na ị ga-ahụ onye bataga na kọmpaụnd ha hụ onye pụga apụga ụlọ ahụ enweghị onye nọ ya ndị chọọchị na-eji ekpe ebe echi sọnde ka ebe ahụ na-adị open ya gaa na that house takoro bute fe school ya na ihe echege oke ahụ mgbe mpa ya ganyara moto ya gawa ọrụ ka ya ekpo bazie na bedroom ya na mme ga were ego ahụ na ọ na-amasịghị nke odewere ya nọrọ nga chege chukwu emere ya ebere mpa ya ericha anyị mere jucha ruo mgbe na o ji aga ọrụ ya ahụ eburu moto ya etukuru zuo oburu moto ya gbafee pụwa ka ọ pụwara ya nọrọ nga na lelite anya dị very happy na ya na-akwado ka ya bụ ike pụta bịa hụzie nwanne mama ya ka o si na kọmpand ka eguhe kọmpand ya sọrọ ha isi sọ ọhụ ha igbo na ọ ga-ajụ ya si elorobi mmenụ achụrụ ya n'ugbo skul ya emere ke na ọgịrị ka emeghe n'ụlọ ya jaa tukwuru he bak oshi na kọmpand ya pụta baịga na kọmpand ke ha ke papa ya baịga ebe ahụ mana e nwere movement o mere ya na-aghọtacha dị confusing nọ mgbe ọ pụta ọ gụghere geeti ga-epụta o leba anya n'ime kọmpand elegharị anya lewe ha anya ebe ama nọ ebe mpa ya drive pụwa lelegharịa ha everywhere before ya egughe geeti ka ha batawazie yes ke ọ ga-egagakwana kwagachi oshi and ya dị sure na enwe ihe ọ chọrọ ịga were na ọ gaghị ewetara ihe a n'ihi na mama ya kara ya hụhụ ọnkụl ya hụ pụtazi ọnọ ya sị mba na ele ihe ọ nọzi nga ahụ emegatụkwa ka ya ga kama ya gwa ya na enweghị echefu ka enwe ike were ego ahụ pụwa ya baga n'ime ya lọta baga gughere geeti ha bata n'ime kọmpand ọnụntara ya hụhụ ọnkụl ya na mkpa na bakoro ha that is the balcony big balcony mpa ya rụpụtara nọ n'ihu ụlọ ha dị ya hụhụ ọnkụl ya dị ya batụrụ dị na palọ ya hụhụ ọnkụl ya ebido ya ewezi ya ewe so something gagara ọngụ gịnị ihe ka mama ya ọ dịkwa ndụ ọ gịnị ihe ka and the exit door ha and key ya mebiri emebi a na-akwado ịkụji ebe ahụ aka gbachie ya so enwe onye gasị na ọnkụl ya echi n'azụ ụlọ pụọ ọgwụgwọ gịnị ka ọ ga-eji shazụ ụlọ pụọ onye shi ihe ụlọ bata ọ gaji azụ ụlọ shazụ ụlọ alaja for what ya ewetuzi umeala gbawazi ụlọ ha round ya erute ebe isi windo na ya bend ya down notice na nwanne nna ya nọ n'ụlọ na room mama ya na papa ya nọ n'ime nga ka ha nọ ya na mma ya na-achị kwarịkwarịkwarịkwarị ha na-achị kwarịkwarịkwarịkwarị ya sị ha na ụdịka ntụrịkọ ihe ike n'rum mma ya na mpe mechazie ha agbachizie nkịtị daa mmiri ya bịa na-enweta sound ihe gaga on na-ekwesịghị ekwesị ihe ahụ eju ya anya ya etelite isi ya wụ na ha mechichara kọtịn ya fee na the other window chukwu emebere nweta kọtịn ahụ shi behetọ ha emechi ya ọfụma nọ ebe a ka ya shi enyogezi hụzi ihe mmege nọ hụ ebe nwanne nna ya na-agwọrịga mme na ebe a na-eri mme sokigbo na-agba ya igwe ya na mme ya ha nụrụ nga na-emetọ ọnwa ha n'obi ọma ya ha mere na nwaanyị mba na enweghị ike ichefu datin echefu tii na ya na krom distin ya echete ya ọ na-agba ya anya mmiri n'ọwụ ya jos ihe awụ nnọọ muvi ya dere na-enweghị ike ịpụ ya pụ n'isi ya na-ahụ mkpunala mma ya hụ everything hụ ihe nna ya atịrị na ihe nwanne nna ya atịrị n'elu bedi papa ya na mama ya etinye n'obi ya so ruo ele mgbe ka ihe ka on 15 a lot of echiche agbapụtara n'isi ya bịa na-echekashi ya bịa dị confused ihere eme ya omesi enweta iwe ya gbuo mmanya asị ya na-enweghị ike ime explain ọ ya ka ya bịara gawazie na palọ na sitting room ga nọrọzie ọdụ di ya were aka gbanye n'okwu ka ha zụzụrụchara mpụta ka ya ga-ewere ihe ya chọrọ iwe ka ha mechara gughee ụzọ onye bụ ụzọ pụta n'ụwa mama ya kọcha sị na ọgazi skuul na ya nọ ngala emeghe na for how long ka ya na-anụrụ na nga ya tụpụrụ ha mmanya ọnụ ọnkụl iguhu emeghe kọtịn pụtakwa nwoke jụọ ya sị o yiri nna ya na ọgịnị ka ọ nọ nga emeghe ele mgbe o ji batakwara ele mgbe o jiri lo ya tụpụrụ ya ọnụ ya eguho jos gafere ha baga na rum mme ya na mpa ya baga na rum mme ya na mpa ya gaa straight to ebe mpa ya dị nwere ego ahụ gaga were ego agba ya na akpa kwakege mama ya n'ụzọ ọnkụl ya eshashi n'azụ si ya bịa bifo ya emebie ihe na ya bịa ya kama ya bịa ya ka ya gwa ihe ọ na-edere nọ
na-enweghị onye mmanụ ka e reliziri secret ji ya na nne na ya nwa elewe ọsịa ya nụrụ ala nke ọsịsa ele ọsụ gaghị asọ ya n'ọchịsị aka ya na-agba ya nọrọ ọdụ na-agba eri ụmaji ibe na ya wụ nna ya na ihe ya sị ya gwa na ọ ya nwawo the biological father ya na ọ ya nwawo nna ya ya nwawo ọzọ kpụrụ ya na mgbe ya na-akpa oyiri nna ya ọwọ na-ahụ na o yiri ya nwa n'ogologo na ọ dị 15 years lekwe nke ọha na papa ya aharụ ka ya nwa na ọ ya nwawo onye yiri mpakokwu ya wụ mpa mụrụ nwanne nna ya na nna ya ya wụ mpakokwu ya nwa ya kọgara m akụkọ n'ugbo na ọnkụl ya nọ sị na ya wụ ọnkụl ya yiri papa ha ya wụ nna amụrụ ọnkụl ya na papa ya dị ma topụrụ ọnkụl ya na-etopụ mana papa ya etopụchaghị ka ọnkụl ya nwakwanụ wụsawarụkwa at 15 na ya na ọnkụl ya bịawala head to head ọnkụl ya na-agwa ya sị ya na ọwọ ahụ na o topụrụ ka ya na mgbe ya na-akpa ya oyiri nna ya ofiri na ọ wụ nna aka elu na ọ hụtagasị nna ya na ọ ya watụrụ ime na ihe n'ugbo mere nga na ọ mistake mere nụ bidoro ime mgbe a lụbatara mmanya ọhụrụ n'ikiti ya na nne na ya mere ọnụ ya rie mechie ọnụ na ọsọkwa na-aga ikwu na enweghị onye ga-eji okwute atọgbu ya na ọwụ mmanya ka a ga-abanish na ọwụ mmanya bụ onye a ga-achọ na mmanya ka a ga-eme ya akacha na o tolite echi akwa eji akụ ya ọnụ ihe mmanya mere na ya mere kwa ọnụ ya rie ọzọ dị ka ibe ya bụ na ọsọkwa na-aga ikwu datụ na ọ ya nwatụrụ ime na oke ga-apụkwa ya n'aka na otu ọwụ diọkpara nna ya diọkpara ga-apụ ya n'aka nwanne nwoke ka o toro wo ka ya wụzi ka diọkpara papa ya zi na ọ bịakwana na famili ka ya gaghị eji eme diọkpara n'ihi na ya ụmụ ya niile tochiri ya nwa na ọ gaghị anọ n'elu na ọ gaghị anọ n'ala na o mechikwa ọnụ ụtọ ya nwa diọkpara disma nwanne nwoke ahụ takasị diọkpara ya nwanne nwoke na ahụkwa na ọ ke diọkpara ya nwa nke nta na ọ gakwuru ọnọtọrị kọntrakt kwupụta ajụ ese na ya ga-agbawuru si na ọ ya nwa mụrụ ya and ya olekwa anya ọ ga-ahụ na ya naghị eji egwu na baya na ha si ya kpọrọ nwa ya ga-akpọrọkwa ma ọ chụkwa ilokwute ya ga-elokwute mana ya si ya sị ka ya gwa ya na nwunye ya mụrụ na ya diọkpara mụrụ ya usoro diọkpara enweghị nwa ya na ya abụọ ebiri na ya merekwa ọnụ ya rie na ihe na ọsikriti kwesịrị ijire ya na nne na ya nwa n'ọhịa na-eji eji ịhụnanya n'ọhịa na-eji ya na-ekwe ka nna ya nkwanụ nwanne nwoke akọ ya gbam n'ahụ ya bịaghara ya banwa ya jụwa ese banwa gịnị na ọwụ papa ya na ọ dị sma na ọsọ ụmụnne na ya zụga ya na ụmụnne zụga ya mana skuul ọ na-eji anya nwee ihe ọjọọ papa ya mere ya na ọ bara ya mba apụtahụ na ọbịa bịa rescue ya something na papa ya bịa ọ chọgaghị ya ka o gbuo ya ihe a niile ya gbucha dade ya pụwa echiche ya nọrọ ya na-eche ya nọ na klaasị ticha na-akụzi nkụzi ya na-ele ekporo mgbe ụfọdụ ha akwata ya ka mgbe niile echiche ga-aga n'ime ihe ọnụnụ ya hụrụ ma echiche ga-agbala na ihe ọnụnụ ya hụrụ mmanya na nwanne nna ya mere echiche agbala na ihe nwanne nna ya kwuru o jikwere ya wụrụ ya nwa mụrụ ya na-eri ya uche eri umeji na ugbu a na after ya hụrụ ha kọcha datin kọchara ya from that day ya na mama ya mere explain ya ha peteke for 1 week ya tụpụrụ ha ọnụ only 1 week boy after ya gidere ha na ihe ha mere ya na-atụpụrụkwara ha ọnụ ya hụ ọnkụl ya na-ekele ya hụ mama ya anaghị ekele ya mma ya na-agbaghị eme welite ụlọ na ha ajụ ese fat mma ya chọdụ ka pipụl mara na ya tụga ya obu echize skuulu alọtakwa ndị akwa na-asọ ọgịnị mere asị mpa ya nwụna ọgịnị mere na mma ya na-eme explain na o jikwere gasị ka ya kpere okworo bịa shie nri gbewe na-akpa esi nri ya yele gbege ya ọ na-ahazi ya gaa n'ime ụlọ hụ ya na odo mmepecha mkpara anya ya na-ahazi ya na-asị ya nụkwa ọgịnị enotisi mma ya mere eme explanation na niile wụ na papa ya nwụrụ na ọjọọ oyi anya mmiri ju ya anya ụjọ abakwuo ya ahụ mana ya amaghị ebe ụjọ ya shi ya amaghị ebe ụjọ ya enweghị ụjọ mana ya amaghị ebe ụjọ ahụ shi na-abata ya n'ahụ amabụrụ mpa ya ga-elie ma ebe ya ka ha ga na kemgbe ahụ ya emechi anya ya na-ahụ mpa ya emechi anya ya na-ahụ mpa ya emechi anya ya na mpa ya bịa ọ nọkwa na ime n'ike ọbịakwa bịa na ere ya na ya na-abụ na-akpa nkata otolu osheme na mmadụ ọwọtụlụ osheme emechaa jụwa ese nwede ihe bọdaga na ọgịnị nwe ihe bọdagara ya gwa ya na ya nọ ka chuchuchuchu na ọgịnị ma eji atụgo chuchuchu n'ụlọ ya na ya gwa ihe mpa ya na-abịa jụ ya na agụ mgbe ụfọdụ bịa na ere ya na ya bụ ga-akpacha nkata gwụchaa ya emepe emechikwa n'anya ya emepe anya hụ na ọ na nro ihe a na-enyezi ya nsogbu na-edistọb ya ka ya ruru 27 years ya bịa sị mba na ya ga-try DNA na ya chọrọ ịma ma ọ this man mụrụ ya truly ka ya dị sure na ọnkụl ya nọ na ya nwa mụrụ ya na ya gaghị agbacha nkịtị ihe a niile ha kọrọ that day nwere ike wụrụ ihe ha kụkụnụ ha chọrọ iji mechie ya ọnụ ka ya dị sure na ihe a that man kwuru na ọ bụ isiokwu ya dị only 27 years mgbe ya gara ga nkwa ya ego ole na-eji eme DNA test ga-amara ego ole dị involved mara google the hospital ebe a na-eme ya gaa ebe ahụ gaa na the hospital ga mee inquiry mara ihe dị involved na sample ihe ndị need
ya gara lọta chukwu emebere everything na fall in line. Nwanne papa ya na-eji ha. By then ya agbachana boy, ya gachana secondary school gbacha boy, bido business nke na-emekwa n'ọfụma. Ego akpatawala ya, ka ya kpatawala ego at the age of 27 ya wole millionaire already. Ya lọta mama ya na-agwa ya sị na nwanne nna ya ejikwe ha ahụ na kwa ma ihe ji ya na abụọ na agakwa agaghị elete ya gawa si ya na ya nụrụ n'oji ahụ ya si yes ya gwa ya sị ngwa na o jikere ka ya kpụrụ ya gawa ụlọ ọgwụ ọsọ oke. Ka ha rutere n'ụlọ ọgwụ ya kpọọ nwa nwaanyị nurse, a very young nurse, si ya biko na ya ga-enid sample papa ya, mana o mekwala ka papa ya mara na ọ na-ewe sample ndị a ya weta juo ihe a niile ndị DNA test needed na hospital. Na the nurse ewetejuo the whole thing kpaa n'aka kọpụlụ ya fụmọta ihe echi ya nyere si etijuo the whole sample o wetejuo ihe a niile from papa ya tige ya kwụ ụgwọ mee ihe niile discharge ọlawa ya were datin gbaje magawa n'ụlọ ọgwụ aga submit those things. O ya ka ha dere lee ya result apụta nwanyị mba na ọ bụrụ na that man agwụghị papa ya. Sample gosiri result sị that na ọgwụghị nwoke a mụrụ ya. Ọ gbakọtara na ọbịakọtara close na ọgwụghị ya mụrụ. Ihe ọ pụtara wụ na ọ papa ya nọ n'ili mụrụ ya. Na ha just okonogo akụkọ ọ from mgbe mpa ya jiri ya na mma ya ji nwe mmekọ and wee na nwanne ma papa ya ji nwe mmekọ, mama ya filiri na ọ nwanne nna ya kọpụ dasị ya etoro ogologo kara papa ya. Ha ahụtazie na otu ihe toro ogologo ka nwanne nna ya. That means na ọ ya na nwanne nna ya tụrụ ime. Ejide the result. Mpa ya lọga chege ihe a ya wetara result a kemgbe ya dị 27. Na ugbu a ya na akụrụ ihe ya dị 29 years still enwebekwa onye nọrọ destin. Ya gosibeda ọnkụl ya ahụ dat na lekwe ya gara aga chọpụta lekwe na ụdị eji chọpụta na ọwụghị ya nwa mụrụ ya. Still ya na-epiki kọlụ mma ya na-epiki kọlụ. In fact ya na-eme ya na-etriti ha like ihe masịrị ya ka ya na-mgbe ya chọrọ ịza kọlụ ya agakwara ịza kọlụ ya za kọlụ ka nkịta ara gbanyọ fon ya na-agbanyọkarị fon. Mma ya n'idi ego ya gwa ya mgbe ụfọdụ ya wee si eji ha ego na ọ gaghị anara ihe nwoke ego. So ya na-etriti mma ya mma mụrụ ya ka nkịta still bọda ọ naghị enwude. Na ugbu a naanị ya dị 29 na ya agaghị ebi the secret na onye nwanne too much na ohi ya sị ka ebe kọsara m na ya ji the result gosiri that na nwanne papa ya ha ọwụghị ya nwa mụrụ ya na ọwụ papa ya nọ n'ili taa mụrụ ya. Na mbiko na eleghị ya ga-eme na ya dị only 29 years. Ọ ya ga umere nne ya ụmụnne mama ya ga kosara ha ihe na ugbu enyi ya hụrụ ozigbo na ha result a kọrọ ha everything ka onye buru ụzọ bupụtagodo ya n'obodo ha na onye kwene ga-adọ ya n'azụ onye ga-akwụ ya n'azụ na ọnkụl n'ugbo na atụzi kemgbe mpa ya kwere nwa sif na onye nwa chịkọlọtagazi ya na onye nwa dị fada then onye ga-akwụ ya n'azụ onye ga-agwa ya gbaji olote esha ga about it. Na nke kacha ya afụ na ịhụnanya papa ya jiri mama ya na enweghị ike inye mpa ya nri ya hapụ eso ole nnọọ n'ugbo na ya bịa mena eri enyi. Mpa ya gara halala ugbo kpam the first person ọ na-ajụ ese ole nnọọ enweghị niile o mere ebe ọ gara ọ ga-akụchara mme ọ ga-akụcha olewe mgbe ụfọdụ bụ ngwugwu zụtara mme ihe na papa ya hụgidere mma ya n'anya hụ ya ụgwọ ogbere n'ala na enweghị echi ya hụrụ ha abụọ kọrọ isi ọwụkwa just few isi mgbe ya dezuru ihe na-enweghị isi ọwụ ihe na ha anaghị eko isi mara ha mmadụ abụọ asị ndị na-eko isi kpatara na mgbe mpa ya nwụrụ mma ya bega akpa ihe mpịkpọ ga-ewu na ụkwụ ya n'aka ya nwụọ na nwaanyị ekele hụkwara ihe di ya kpara ya ịhụnanya niile nọkwa ọgwụkwa survive. So ndị a pipụl na-ekwu mgbe okwu ndị a ya were na match na like ịga ka ya ga connect gote wit ihe ahụ na ọ dabara na ihe the bottom line of the whole thing na papa ya hụrụ mma ya n'anya too much na papa ya deserve ụdịrị ihe mama ya na nwanne nwoke mere ya. Ụmụnne m okwekwele kwucha nsị nna m ihe ekwuru mana o nwere ihe m chọrọ ka ịghọta biko ịdị 29 years old ihe ịkọga na mere mgbe ịdị 15 years i finalize mara ebe ekwu mara nke bụ eziokwu at the age of 27 e nwere a lot of things okwu eziokwu back up nke mama ị na-adịbe ha aware of. One, papa na-anwụghị ọnwụ chi ya eji ọmụ na nkọwa nke m papa na-anwụghị ọnwụ chi. The reason mpanụ ji nwụọ n'ụdị ahụ bụ because ị bịa dụwa ha obo ịdụrụ mama nọ na nwanne nna ha obo ịtọpụrụ ha ọnụ so ha conclude na iwe na okwu apụta ha alajiliji kpatara nọ naanị ha ma ya mere your father ji nwụọ n'ụdị o jiri mana ahụ gaghị m ya na mpanụ nwụrụ ọnwụ chi ya ka wa now ọ bụrụ na papa na-anwụghị ọnwụ chi ya ọnwụ ya shi n'aka nwanne ya nwoke otu nne ya the only brother o nwere and your own mother bịa gị were result a now ga-eme ka ọnkụl mata na ịchọpụtala na ọwụghị nna gị aka ahụ o jiri gbu ya ụfọdụ gị ji egbuo ewughị nwa ya ogbochi ya nwe nwa
and the man agaghị ekwupụta when boga boy ashisha no gburu nwa you will be endangering your own life. Now gị bilie dịka ejụrụ m sọ gị ga-omere nne ṅụ gaga kọsara deedo mere nne ṅụ dịka etoro mmanụ ka ore ha ihe na eji ha result a ka another way of endangering your life. Don't try it. E were akụkọ aga omere nne ṅụ for the family, some families ha ga-adị ha in fact ha ga-eji aka ha mefuo mee ṅụ ọnwụ ga-adị ka accident because ibido ihe ahụ iji ihe ịbịa bịa kosawo ihe nwanne ha nwaanyị mere ya bụwashiwa ya ọ ka pụta ọ ga-atụlatara ha nwanne ha nwaanyị ọ ga-emechu ha family ha ọ ga-ewetara ha aha ọjọọ so ha agaghị ekwe nọ ka gụnwa ji aka nọ bulite ihe ahụ ibu ga-esendịrị ha nwanne ha nwaanyị bịa emechu ha iwu metọ ha as a family. So in order to avoid that shame, that disgrace, they may hurt you. Ihe ị ga-emewo gaa n'omere nne nna ṅụ ebe papa ṅụwo nwa nwa ndị ahụ enweghị ndị a na-asụ anya na asụ obodo n'anya ka eji asọ ndị omere nne ma ebe nne ṅụchi anya papa ṅụwo nwa nwa ha ọsọ chụọ gị na omere nne nna gị gbala ebe ahụ ebe mama ga-ewetarele ndị umere nne kenụ ahụ ọjọọ ma gịnị they may not accommodate you. Now ị ga-aga ruo omere nne nna gị ịdị 29 ị na-ediri ndị ichie ga-agbaji okwu akwụnwa ya ọfụma ka ọ hapụ iri nshi nke gị. Ị ga-aga omere nne ṅụ ị na ihe m na-agwa gị ya sị yes ma ị ga-aga omere nne ṅụ ga-ega n'omere nne nna ṅụ omere nne nna ị ga-aga omere nne nna ṅụ ebe papa ṅụwo nwa nwa ebe mama mụrụ papa n'oshi ebe ahụ ka ị ga-aga jụrụ ese chọọ ndị okwu dị n'ọnụ ndị okwu ruru ọnụ ndị gbanyere agbanye kọsara ha destin ihe wụ nwa ha agaghị eteki ya lightly. Papa ṅụwo nwa ha ha nwere right ịbịa jụọ sọ gịnị mere nwa ha ọ gịnị ka ị ga-eme ị ga-akọsara chọọ mee investigate onye eziokwu n'obodo ahụ chief or elder eziokwu nọ n'ala ya kpọọ a few persons gị igbotoro ha okwu a ọ bụrụ na igbotoro ha nwa ga-ejizi aka ha bịazie n'obodo nna m bịa mitie ndị ichie ọnụ bịa mitie ndị okwu nọ n'ọnụ si lekwe ihe nwa ha bịa gosara ha and ọ wee young boy na-enweghị in fact na ha kwụ ya n'azụ ugbe na ha chọrọ ịma ote mmiri si baa ịga na opi ụgbọgara na one ya nwatakịrị si ya chọrọ ịma ihe gburu nna ya lekwe ihe ahụ and since ya ejiri hụ ihe na nwata na ọbụbụ ya pụrụ obi and ọnwụ papa ya nwụrụ docha ya anya na lekwe ihe ahụ nne na nwanne nna ya mere na ha bịa kọwara ya ihe o jiri chọọ ikele mụrụ ya nwa na ọ ya nwatụrụ ime na ọ ya nwa mụrụ ya were okwu ashị ahụ kụọ ya n'ime mgbe ya dị 15 years ti ruo ngalugbe ya na ya and kemgbe eji hụcha arụ ahụ na mpụ a ya na mama ya mere o rughị 1 week papa ya nwụọ ka papa ya nwụchara na kemgbe ahụ okwu a eburu ya ọdụrụ ya n'obi ya na-ahụta onwe na ya mere papa ya ihe ọjọọ papa ya na-abịakwa n'ahụ ya na nrụ na osobiso wepụta okwu a ka a mara triti ya ụtọ kwesịrị then ha ga-akwụrụ ọnwa n'azụ ọwụ na-ekwucha ya gị gwa ndị mere na papa ṅụ na ihe ọbụla na-egwe ekwucha ya nwa onye na-enye punishment si enyecha nwanne papa ṅụ ahụ ma ya ma ezinụlọ ya gị na ha ga-agba ndụ unu ga-agba origo enweghị onye ga-ewepụ ndụ nwanne enweghị onye ga-achụ nwanne n'ụdị ọbụla enweghị onye ga-ahụ ihe ọjọọ bịara ime nwanne ya eme nwanne ndị obodo batazie n'okwu fule so ọ gịnị mere bịa gwa ha mmadụ agaghị ajụ why because ụjọ dị gị n'ihi na nwanne papa ṅụ ahụ a friend to many of them because ọ bụ ya ọ na-atọ ụtọ obodo ya na ndị obodo ị maghị onye ga-akọsara n'ihi na ha na ha wụ nwanne ka ha bụ isi na azụ aka ore ihe gara ọgụ mmadụ agaghị ajụ na why yes ha ewere tatịmata ndị omere nna nna m ga-enye ha kọndishọn ọwụ na ha amaghị okwu ọnụ n'okwu ahụ bido triti ya otu o kwesịrị enwe ya na-enye punishment na ụdị ọbụla dị eji enye punishment emecha ihe niile gụnwa na ụmụnne ha ga-eri agba oriko gị na ụmụ ọnkụl ha na ọnkụl ha nne ga-agba oriko na enwe onye ga-ahụ ndụ nwanne ya ewepụ enweghị onye ga-egbu nwanne ọhụ ihe ọjọọ bịara ime nwanne ya emechie ọnụ mana ime ihe a niile na mama m ga-ebi isi ya ịza ndị obodo nwere ike ịsị ya pụọra ha bịa lara ha mana achọpụta na ọnwụ papa ṅụ nkekwe ndị obodo nwere ike ịsị ngwa ha bịa ṅụ iyi to prove that na ọnwụ nwanne ha nwoke na aka ha nọ na ya ha nwere ike ha agaghị aṅụli iyi mgbe akọ ga-eruteziri nwanne papa nke okwu na aga eji okwute atọgbu ya obodo nwere ike ịpụtasị ya pụọrọ ha banishi ha ha ndị over to law ya ga prison so naanị ha mụta ha ga-eshi handle mana ma mama gị ma nwanne papa ga-eketa oke kama visit ga-evisit ha abụọ nwe onye ọ ga-emere ebere ya wụ otu mkpụrụ nwanne m nwoke igwe ka ewekwana di ọ dị ndụ ihe na-ebe n'ebe n'ekiti gị na nwanne ya nwoke otu mkpụrụ nwanne ya nwoke nwere so ha abụọ deserve
the punishment n'ụdị ọbụla Chineke ji projektara ha na mana enwekwala ihe ga-eme gị si na-aga n'ikwu nne gị ike kọsa ihe n'igwe niile ha ga-shut up n'ụdị niile ha ga-use every means possible to shut you up ka ị hapụ ime atụlatara ha nwanne ha nwaanyị na-abịa n'obodo ha na-akọ akụkọ ihere mgbe wetara ha ezinụlọ ha ahụ ihe ihere na aha ọjọọ ha ga-ekwenụ ka ị gadis fa so aka ha mana ha agaghị akọ mkpumkpum o ruo ele mgbe they might decide to end your life even your mother agaghị ama na ọ wụ ụmụnne ya wepụrụ ndụ gị so don't go there use ndị ikwu nna gị then ọzọ dị ka ibe ewe wụrụ ị ga-arịọ ha dịka m kwuru na mgbe m ji mkpome arụtacha akwa ya aka ege ntị ha bụ ichefu gwakwa ha dat na ihe ọbụla wụ outcome ihe ọbụla wụ their verdict ihe ọbụla wụ condition a na-ekweta ihe ọbụla wụ their judgment after everything ọ bụrụ na ọnkụlụ na-aga prison wụrụ ya na mmanụ so agaje prison ụdị ọbụla jebere ụmụ ọnkụlụ ka ha hapụ ịbịa chọwatawa na ọgụ ma send papa ha to prison chịtacha the entire family ha niile ụnụ gbawuriko na nwe onye ga-ahụ nwanne ya mee ihe ọjọọ agbacha ya ha egoghere gate ha banye na kọmpandụ ha gị na ụmụnne egogherekwe bịa na kọmpandụ ka unu papa na-enwekwere ike enwekwere peace of mind ebe ọ nọ ihe o ji abịa adịga gentle with you because ị ka dị naive ị dị confused mana enweghị adịgoro confused ahụ ruo ọ gaa na-adịzi happy ma ọ bịa to you emere na expect ime the necessary thing mmanụ mere ihe ọjọọ ọwụ na akụchaghị ugbo na mpanụ ka dị ndụ enwere ike kwuo ya otu isi kọwa mpanụ chiri hụ mmanụ n'anya ya ụfọdụ nwere ike nwanne nwoke rịọ ya mgbaghara ya sị nwa n'ọnụ na mpanụ sị nwere ike sị ya chọkwa ka okwu n'okwu ama mana I believe na ọwụ ihe a riri isi ya o deserve ya ma ọ bụrụ na ọwụ ihe a riri isi ya onye na-arịa ka ha rịa nothing ya just nwụọ like that nga a na-egbu ka akọva secret igbo mmadụ ga-egbochie mpụ na arụ ahụ ga-eshikwa anọda wee soprukwe adịkwa n'otu onye gburu mmadụ punishment a na-akọ apile up umehie na-apile up n'ime onye ahụ punishment ya kwa na-apile up imagine na kpọpụta ha ugbo bịa bịa ṅụọ iyi agaghị aṅụli ha confess ọ na ha gburu ahapụla ọzọ gbawa ha ọzọ arụ ha mere akarịa anọ na ịrụrụ ala rote gị igbo ekpedị ma so anaghị igbu mmadụ ka eji kpuchie onye ọjọọ onye ahụ igburu anaghị ekpe spirit ya na-eji ike one way or the other ga-atụpụta eziokwu ga-apụta and eziokwu ahụ pụta chain of ihe imegowara ma ịfụ na onye ka ihe igburu ka eji kọva ihe na-apụta kwuru ibe n'azụ ọ dịla mma ụmụnne m ọhịa m gwara enwekwe nnọọ ihe unu ga-agwe enwe nnọọ ihe unu ga-atụkwasị ya ụnụ sọ mba ya gara ikwu nna ya na ga na vileji ha direct gaghị ekwu ha ndị obodo mgbe ụfọdụ ndị arụrụ ala ha nwere ike shi na asọ jesilekwa ihe nwanne nwoke egburu ya gazie ha mmanya bifo ya mara ote nna ya shiri nwa mysteriously ya onwe ya drọp kwa dead ka ya amavụrụkwa ete n'ala enwe onye ga-egbukwa ibe nwebụ onye ahụrụ na asịta yere mmadụ na ọwụgodo ma ga-egbukwa onye ahụ onye ka iri ka enukwa iche mee ya dịka accident kọsọ onye ihe gburu nna ya bụkwa egbu ya ihe a na-eji asị nwata ga-eru eru jụwa ihe gburu nna ya egbuo ya so ụmụnne m enwe nnọọ ihe unu ga-agwa ya unu gwa ya ọ ngọ ha nọ n'ọnụ udo dịrị unu